Ochetigo. Lie on yourself. I'm the war. I'm the fight. I'm the battle. I got the powers. I got the powers. I'm about to release my powers. I'm about to release my powers. Ah, yeah. Abito sheka, ganduka gandusa, lepela mandi, palebo shendelebo, abito sheka, dabush kabash, lefa sefale, indaboski, barose. Banu menu menu meji, banu menu menu meji, banu menu menu meji, banu menu menu meji. Ọ dị mma, ụmụ Igbo, asị ekwe kụọ ama agba. Ọ bụ ekwe ejije akpọrọ Farmer's Bride kụrụ n'oge ugbu a. Ee, tata ka a na-eme ngosi nke mbụ ejije akpọrọ Farmer's Bride, nke ndị bekee na-akpọ movie premiere. Isi mbido nọ n'ilo taa ịmata echiche maọbụ ọsịsa ndị mmadụ gbasara ejije a kpọrọ Farmer's Bride. Sonyere anyị dịka anyị ga-aba n'ime ịmata uche ndị mmadụ. Aha m bụ Adachukwu Ọradụbanya. What have you Ẹ káalẹ́ o. Kale. left to try? That's enough for today. Do you still sleep with him? My husband. There you are. I don't love him. I don't want him. I never have and I never will. To choose, I just you all again. You're getting greedy. Best part of this, I didn't say you were ugly. I said you were old. The best part of this. Ọ dị mma, ka isi wee fụta ejije a akpọrọ Farmer's Bride? O nwere onye nye m aha m, aha the movie, si ka m bịa ka m mata otu the movie nọ, so. Nwanne m, akara na mfụnụ ya nụ, mana mgbe anyị bara n'ime ife ya malụ ka ọ dị, mana ihe m fugo so far ya bụ ife na fe nye ịmagonu mgbe ochie, so that's what I'm expecting. Ìdánilójú pé màámi á súre fún ìgbéyàwó yìí. Kí la fẹ́ fi ṣe? Kí ló ṣe ní báyìí? Kí ni mo rò pé mo ṣe bí wáyé? Káìkì. Afọ tọrọ ụtọ. Ọ dị ka onwe ihe ga-eme n'ime ya. Ọ dị nnọọ ka ihe ejije ya dị kpọkpọ. Ehe, Farmer's Bride, ọ ya ọsọ ọ dị m obi ụtọ ịbịa ikiri. Stop entertaining my enemies. Enemies. Mo need láti bá màmá ẹ̀ sọ̀rọ̀. You have to talk sense into her. Once a man loses his senses, you either set him free to the market square to fend for himself, or you tie him under a tree. Ihe kpatara m uche bụ si farmer, farm, bride. Okay, ọ bụ ọ lụrụ dị nwunye ya gị na-eri ezigbote nri, like fresh crops from the farm. Ọ na-eri ezigbote nri, ọ na-amasa mma, ehe. Ihe the translation m nweta from the name of the film and ihe nche na ọ ya bụ nwunye onye na-akọ ọrụ ugbo, but I don't think that's what it's gonna be. Ịghọtago? So mgbe anyị bara n'ime kilisie ya mpụtazi, ọ bụrụ na ị ka nọ ebe a, ngwazi ya gị ka o esi metụta ndị ya ekili ya. Ọkọ mi jẹ́ fi wèrè o. Oh, Bonnie. Ama m na ọ ga-abụ ihe ịhụnanya. O nwere ike ọ bụ onye na-eji ego na-achị lụta nwa onye ji ego, maka farmer nọ ebe ahụ, bride nọ ebe ahụ. So ihe ọ ga-eme na ndụ anybody chọrọ ile the movie bụ ọ ga-eme gị fall in love, ọ ga-eme gị dị intrigued to the movie, ọ ga-emepe anya gị ịfụ different parts of ụwa. Ọ ga-eme ka ịmatasị ụwa ọ bụ one sided, ụwa bụ two sided, and ụwa na, how do they say it again, ụwa na-eme revolve. I didn't say you were ugly. I said you were old. The best part of this. Ọ dị mma, ka ihe iche ọ ga-eme na ntụ onye ga-ekiri ya? Ee, onye ga-ekiri ihe ejije a ekiribekwara m ya, mana maka mana with ihe mfugo na social media, ọ dị ka ihe ya dị kpọkpọ. Na trailer. So na the trailer, so ihe m na-agwa ndị nọ n'ụlọ wehu bụ ha jee ekilie, agba mbọ. Ọ ga-adị na sinima na izu ụka a na-abịa abịa. Oru iru ana na sinima, jee kilie ya, ịnụgo? Mo ní kó o jí o. Fi. ready to dance the dance of war? You will not make a mockery of me. Kí ló wá fẹ́ ṣe sí? Onye na-eme ihe ịhụnanya, no matter ọdachi ọbụla ọ hụrụ, ọ ga-akwụ ebe ọ ga-alụta, ọ ga-alụ ọgụ, make sure na o nwetara ịhụnanya ya. What's that to go? Lie on yourself. I'm the war. I'm the fight. I'm the battle. I got the powers. I got the powers. I'm about to release my powers. I'm about to release my powers. Ay, yeah. Abito Sheka, Ganduka Gandusa, Lebela Mandi, Palebo Shendelebo, Abito Sheka, Dabush Kabash, Lefa Sefale, Indaboski, Barose. Banu menu menu méjì, banu menu menu méjì, banu menu menu méjì, banu. O sochala wee gbachaa n'ụbọchị nke taa maka ngosi ihe akpọrọ ejije akpọrọ Farmer's Bride. Wee na-asị gị gaa kirie ejije a, maka na ị ga-esi na ya wee mụta ezigbo ihe. Echefukwana idesonyere anyị n'ọwara igwe okwu anyị na social media, na Isi Mbido TV na Facebook nakwa na Instagram, maka na ị ga-esi na ebe ahụ wee mụta ọtụtụ ihe gbasara isi mbido, ma ọtụtụ ihe gbasakwara ndị Igbo. Echefukwala na afọ m bụ Ada Chikọrọ anya Ada Igbo n'Isi Mbido TV. Wee na-agọrọ gị ọfọ na ọ ga-adịrị gị mma na Eke, Orie na Afọ na Nkwọ. Ka emesịa mgbe ọzọ anyị ga-ahụ. Ndewo. I used to want to be a healer. I thought I could be anything other than the wife of an old farmer. I know you think I am old and ugly. Just give me a chance to love you. My husband, tell them how we met. The best part of you. Ẹ káalẹ́ o. Kale. You know I'm going to be here for a while. It's better off that we are friends. Oh. See your smile. Sometimes I feel like she can hear what I'm thinking. Oh, nothing can stop this. They control what they You're making me feel things that I know are wrong, dirty, and it'd just be easier if I know that you're not feeling the same way. want for you. What are you saying? That you love me. Would that be crazy to say that? Femi, wahala ti ṣẹlẹ̀. Ṣé sálọ. Have some respect for a man who was like a father to you. Like a father to me. Àdìgún lorúkọ bàbá tèmi, kì í ṣọdún. Stop entertaining my enemies. Enemies. I need láti bá màmá ẹ sọ̀rọ̀. You have to talk sense into her. Once a man loses his senses, you either set him free to the market square to fend for himself, or you tie him under a tree. Oh, Bonnie. Mo ní kó o jí o! Be ready to dance the dance of war. You will not make a mockery of me. Kí ló wá fẹ́ ṣe sí?